na n'ime nri unu na-eri. Ego. Ike. Unu. Ebe. Ọkụ. Na n'ime nri unu na-eri. Ọzọ. Ya na uzuzu gbabere ụlọ unu gburugburu. Ọzọ. Hen. Ọzọ. Ụbọchị a na-akpọ ya day. Ọzọ. Nke a bụ bịa kom. Ngwa mmadụ ji tinye ike. Kom. Ọzọ. Oge elugo ya na unu ncha ga-anabazi ya n'oge elugo kịta.